Hey! Ife nwa na-ebighọkwa abịakwọnụ na Chari nwa Mgbafọ na-akọwa n'ọkwa 6 years bụ ife o kwesịrị ịtụ Akwa Okuko Tiwaraki n'ọba ka ọ nọrọ na nga, kama na fa meela Akwa Okuko ebele duto ma ayịyọ ndị mmadụ ma ife a na-ekwu na time ebele o wee tụọ ya 11 months na ebubo niile ebola Akwa Okuko na Akwa Okuko kwetara na o mere ya bụ ife. Hey! O wee nọrọ ebe a wee na-ekwu na enwebeghịkwa ife unu fụrụ na akwọbedu binti akwọ na ifuru ndị oke ite, ndị dibịa, ndị eze nwanyị, dadi G.O, mọmi G.O, ndị na-ele mmiri nsọ na ọkwa efulufe oyi ezi anụ nwa ọya achị. Na unu ya ejikwa anya unu wee fụ ntị unu unu ya abịakwa ka unu galụ na ọ bụrụkwa m ụkọrọ na ọgwọ Chari nwa Mgbafọ kwuru ya ebe anụnwa wee na-agwa ndị mmadụ na mbọsị ejere na nke Akwa Okuko Tiwaraki na ebe a na-adobe oke ite n'ọdịka họlụ n'ọka nkụ n'ọkpọsọ ọgwụ agwọrọ agwọ na ifuru unu bụ ndị Anambra steeti na unu ya ejeriri ụka ma unu ekweta ma unu ekwetaghọ na unu ya ejeriri ụka. Ọ bụrụkwa na ibu dibịa nọ na Anambra steeti na ịmaghị ife ị na-alụ n'isi egwu ojoro n'ihu akwụkwọ n'ibe eze nwaanyị na-ebu dadi G.O mọmi G.O n'ihi na-ele mmiri nsọ maọbụ mmanụ nsọ welụkwa kịta ka ịkwakọba akpa ọ bụrụkwa ụzọ Imo steeti itinye isi, ọbụla Asaba itinye isi, ọbụla ụzọ Enugu steeti itinye isi na Chari nwa Mgbafọ na-akọwa na ọ na-afụrụfe oyi ezi anụ nwa ọya achị agba. Na ọ ya emechacha unu ife unu echegharịa nya na unu ya echegharịrị ma unu achọrọ ya ma unu achọghị ya. Unu ya abịakwa ka ọ nọ nụrụ nnukwu ife o kwuru maka ndị na-atị ya na ya chụgharịdebe ndị dibịa, na ya chụgharịdebe ndị eze nwaanyị na ndị ụka, na ya lụọ ilo, na ya lụọ ọkụ, na ya hapụ nda. Unu ya abịa ka unu n'ife o kwuru maka ya bụ ilo na ọkụ unu na-agwa ya na ya lụọ, na ya chụgharịdebe ndị dibịa na ndị eze nwaanyị. Chari nwa Mgbafọ bụkwa one man 10 mapolu, ofu mba ji ya na-eme ofu rodu tụtụ ga-aga anụ nganga mpi. Ife niile uru na-ekwu n'ihu akwụkwọ wee ha wee metụ ya ọ chọọkwa ịma nke o kwuru ka ọ ya eme wee nọrọ ebe a wee na-akọ maka mmụọ mmiri ọgbanje. Papa ịwọtafa ji wee sị na ọ na-akpọkọrọ ndị mmadụ jee na mmiri na-achụrụfa aja na ọ na-aghọrọ ife na ọ nweghị ife ọma ọ na-alụ. Unu ya abịa nnọọ na ntịmanya aka ntị unu na nke ikpeazụ a echekwa nli na-ekwuchago okwu Akwa Okuko Tiwaraki amadịrị na Chari nwa Mgbafọ ka bue n'obi. Ọ bụrụkwa na ibu dibịa nọ na Anambra steeti maọbụ eze nwaanyị maọbụ G.O maọbụ dadi G.O na ịchọghị ịbanye n'okwu na ụka Soludo welụkwa foonu ka ịtọwa ya na nkọ ife ọbụla ị na-emekwa itinyekwana ya n'ihu akwụkwọ anụnwa. Ịlụkwalụ ndị mmadụ ọrụ itinyekwana ya, ije nke ọbụla ị mere itinyekwana ya ka ị ghara itinyekwa onwe na nsogbu. Chari nwa Mgbafọ na-akọwakwa na o nwebekwa ife unu fulo na ifulufe oyi ezi ọya achị agba n'Okotorigba. One of the guys in detention that are undergoing trial, Akwa Okuko, pleaded guilty to Ifoki and all the rest. He's in prison now. Well, because it was a plea bargain, the sentence was read. Otherwise, it could have been no less than 6 years. That's the jail term. But that was reduced to serving for 11 months. But I don't know how many of you saw the video, the destruction of that shrine. Yes. I'm sure the whole of this hall is too small to the size of the shrine. All scam. For nothing. But for me, if after building all of this, and the real Oba Anambra does not emerge, the real Oba Anambra, Oba Anambra does not emerge, all these efforts will come to naught. Because give it a few moments or whatever, everything will go back to square zero. And that rebirth starts with getting our people to go back to the fundamental roots where we come from. That has made us who we are and what Anambra is known for, enterprise and integrity. Let's get back to the roots, and that will be the Anambra rebirth. You just come, why do you need to bother yourself, Governor? That will be local. But they will say, skyscrapers. Anyone can build things, but not many can build the spirit behind things. Before the person takes off to come to Anambra, he has already to Nigeria.
has already Googled or gone to AI and so on and so forth and printed out, is more informed. So when you come there and you are talking to him, he's just nodding. He knows it's common tourism. He has been informed by what he has gathered. And what is the information he has got? It is what we have put in the system that they have read. But all I said to the Anambra is that we're very fine. I can equip in the next 4 years, we will see where we get to. We have echoed that Anambra is rising. And surely, with Anambra rebirth, going back to our roots, Anambra will explode. Thank you very much, and with this I declare this meeting formally open. Thank you, and God bless you. Thank you so much, Mr. Governor.